biko agwara m ndị Igbo la oke ihe dị n'ime ọfọ maka ọfọ awụ ihe mmadụ ga-eji kpegbuo mmadụ ibe ya kpegbuokwa ma ndị mmụọ maka ọ na-emajuzi ogu ikpa ma ndị mmụọ. Biko anyị na-aga ịtụpeche ihe ndị nọ n'ime ọfọ aka ya la ọjị. Nke a bụ ọjị wụ otu ihe na-anụ bekee n'ala Igbo, ọ na-anụ asụsụ mba ọdọ. Ọkwa na ihe onye Igbo ga-eji n'aka gakwuru Chineke. Biko n'iji tụpenyu na azụ tupu anyị na-aga n'iru ịtọ mkpụrụ ihe abụọ a, ihe o ji dị mkpa na ị ga na-aga ọfọ n'okwu Igbo bụ ọ naghị adịrị onye Igbo mfe iwere asụsụ bekee kpechaa ekpere hapụ itinye ya Jizọs maka ọchị na amamịrị ọ na-agakọ. Ihe o ji dị mkpa na ị ga-eji okwu Igbo gaa ọfọ bụ ịgọcha ọfọ ka ọ dịrị gị mfe ịkwụsị ọfọ gị aha na aha Chukwu Okike abịa ma ọ were aha ndị nna nna gị ma ọ were aha ala. Ana m ekwu nke a gbasara Igbo wu Igbo, were ntị onye Igbo n'obi onye Igbo. Mbụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ, abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mmanụ ebe m si bịa ụwa n'ala Igbo, ọwa anyị nwawo obodo ikpete ma azụ nabatara ịchọ Chineke n'ala Igbo, ma ọ na-ewute m na anaghị m eji ka ahụ ọfọ ndị ichie anyị ya edo m anya na ihe mebiri mgbe a na-achọ Chineke. Orika, biko ihe m na-asụ Igbo, were ntị onye Igbo n'obi onye Igbo, ọ dị oke mkpa. Ekelere m Igbo, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ma ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọ si ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Ihe ọ bụla ị na-eme n'ụwa dịka mmadụ, ọ ga-adị mkpa na ị ga-ejide ọfọ. Ọ bụ otu a ka Chukwu shike ya sị anyị lere ya anya, mana ọfọ kacha mkpa n'ụwa bụ obi gị. Ebe ahụ Chineke na-ele anya. Mmadụ bụ echiche ya, dịka mmadụ chekene nke ọma. Anyị ga-akachicha ihe niile, anyị niile dịka ndị Igbo, ndị gboo ga-atụgharị lee anya otu ahụ ndị Igbo si bie ndụ ka nka maka ndụ ka akụ, ndụ ka ụba, ụmụ kara ụba, ezi aha ka ego. Igbo amaka, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ oke ihe na ebe a ga-akọcha ya akọcha mma mma.